Akago ụka Juma ọpụrụ iche na Anambra State Central Mosque dị n'Awka maka emume ichete ndị agha lagoro mmụọ n'izu ụka fa. Ya bụ ụka Juma bụ nke dọtara ndị Hausa dị iche iche nọ n'Awka n'igwuribe dịka ha kpere ekpere maka ndị agha ahụ lagoro mmụọ, ezinụlọ ha ga gọọmenti Anambra State, ndị agha Nigeria na ndị ọrụ nchekwa niile n'Ọyọ. Onye nta akụkọ ABS n'ihe banyere okpukpe Amaka Chibụzọ Okoye ga-akọkwula anyị akụkọ a. Ya bụ onye isi oche ndị Northern Traditional Council bụkwa Sarki Hausa nke Awka bụ Alhaji Garba Haruna, onye du ndị Hausa niile wee kpee ekpere pụrụ iche, siri na ọ dị mkpa ka a na-elota mbọ ndị nụrụ ala Nigeria anya gbara n'oge nke ha. Alhaji Haruna siri dịka ndị anụchitere obodo anya na ha wetara ịdịkọta n'otu nke akụkụ niile dị n'ime Nigeria, ma sikwazịa na ọ dị mkpa ka a na-ekpere ha ekpere ma oge ugbu a ha na-anọrọzi n'ụwa wee yọzie ala ka ọ gbaghara mmehie ha ma nabata mkpụrụ obi ha. Ọ gara n'iru ma kpọọ gọọmenti okwu ka ha na-elota ezinụlọ ndị a nụrụ agha nwụgoro anwụ. Ya bụ Sarki Hausa kpere ala ekpere dịka onye ndị ọrụ nchekwa niile nọ n'obodo a amamihe, ike na amara iji wee bagide ọnọdụ enweghị nchekwa nke na-ebutezi ịma aka n'ihu wee dịrị onye ọbụla. Ọ kọwara dịka mkparịta dị mma n'etiti ndị Hausa nọ na Anambra Steeti na ọchịchị nọ ugbu a na ndị Anambra nọ na Nigeria, ma sịkwazịa na ha bụ ndị amụrụ na Anambra Steeti ma na South East bụ ndị a na-ahụtazi dịka ndị Hausa Igbo, wee werezie otu aka ahụ wee sịkwazịa na ha na-adọnyere Gọvanọ Chukwuma Soludo ukwu ka a wee fụ na ọ nwetara ebumnobi o ji wee bata n'ọchịchị na Anambra Steeti. Alhaji Haruna gara n'iru ma yọọ Gọvanọ Chukwuma Soludo si ya dododo biko ka mgbe ọ ga na-enye onyinye inyesa agụmakwụkwọ n'efu na ego ndị ahụ a na-enyegasị iji wee rụọ ọrụ, ya biko dododo ka o lote ha bụ ndị Hausa kọmuniti, sikwazịa na ha ga-akwụdosi ike ịhụ na ha na-eweta udo.